Ngwa bido. Ofu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na ofu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asatọ, iri na itoolu, iri abụọ na ofu, iri abụọ na abụọ, iri abụọ na atọ, iri abụọ na anọ, iri abụọ na ise, iri abụọ na isii, iri abụọ na asaa, iri abụọ na asatọ, iri abụọ na itoolu, iri atọ na ofu, iri atọ na abụọ, iri atọ na atọ, iri atọ na anọ, iri atọ na ise, iri atọ na isii, iri atọ na asaa, iri atọ na asatọ, iri atọ na itoolu, iri anọ na ofu, iri anọ na abụọ, iri anọ na atọ, iri anọ na anọ, iri anọ na ise, iri anọ na isii, iri anọ na asaa, iri anọ na asatọ, iri anọ na itoolu, iri ise. Unu agbalịa na ụmụ m Chika ịma ịgbalịa na n'ịgụ 1 2 3 n'olu Igbo.